Buluno Jiono. Abusquano Nano. Campondi Demini. Oh, why you did Demini because you are the Buluji. No, non a line, no, non a line. Yeah, JK, man. But reverend. But reverend. Abanacha Nebunyagway. Wabada. Away Bunyagway. Abanawas and what? 10 Nebunyagway. I had to show Once again, move on. Baba. Let's move. I cannot say about when I go. Kita ama boso mu wanyi bodi na eba na aka no moteji because ya ko no waluji ya munya me ka cha na ba gbogbo ndi odi ka bi no ya waluji wanyi subo abana wewe ka bi do apogamo She's worth more than gold. Thank you. Like the stars in the sky. She's worth more than gold. She's worth more than silver. Special kind of woman. Because if you are buying our good, I know what's it. I'm a wish architect. Sir, I'm a knight of the Anglican Communion.
Okechukwu ọnọchie onye Obosi daalụ sir na Odogwu Obosi nke na-awa ji tata bụ Nwadiana m sense na onye nsọ directly biologically ofu nna ya bụ onye nsọ bụ nwaanyị bụ mama ya so that is the relationship and esi m ebe nsi bịa yes esi m London wee bịa mara I bi na Nigeria n'Enugu steeti onye Anambra of course onye Obosi wee bịa my annual vacation na London oge ya bịa vacation Odogwu wee gwa m na ya na-awakwa ji na Atlanta ya na ama nọ nnukwu eme ka ọ bụ wee sị ka m bịa were anya wee fụ wee si London wee bata Atlanta nwanne ya afọ just maka ịgwa ya bụ ji anyị nọsị 1 week with my daughter and my wife anyị anachiwakwa London resume where our vacation then after the next 3 weeks or so anyị nachi ya Nigeria ọ nwerekwana ife ọzọ m na-ekwu ike itisikwuru omenala dị iche n'iche omenala niile na-eme ego iri ịgwa ji bụ just ofu n'ime ụmụ omenala ya na-emega and ife mfụ na be Odogwu nọ bụ na Odogwu banye n'ife ọ na-achọ ka ya oge ọ na-achọ ịbanye n'anya ichibene ọ bịakwa gwa m hazi nne ochie na ya chọrọ ịbanye n'ichi na ya chọrọ ya banye na ya aghọta ife niile dị na ya ga-eme gbadoba ncha so na ịwachi fa na-awụ ya n'obodo anyị dịka omenala ya na igwe be anyị besi obi ọrụ ọ na-eme around October then o mesịa ndị ichie 1 week later ndị ichie ga-gwawa ji nkeba etu ọmụma bụ Ogbuechi mbụkwa okenye enwere m ike ịwakwa ji nke m gbakwa ndị nke m ndị metụta m melfọ omenala ịwa ji and ịma na Odogwu Obosi akọwago ebe ele ife bụ ịwa ji ife ọ represent anọjọ represent o nwerekwana ife ọzọ mma gwaba not just so nere anya ife dịka ife Odogwu anafe eme Odogwu chi ndị ichie n'Obosi kwa arọ oge ọ bụ na egwusia ji fa na-awa ji eze na-awa ji n'oge anyị na-akpọ Obiọra na be anyị ọwasịa ji ndị ichie ya awa ji nke a bụ nnukwu omenala imezi ya iwe ịwasịa ji mgbe ahụ na-adịghị ize iri ji ọfụ then nke a bụ ofu n'ime omenala ndị ọzọ erika na-emega eme ana o nwere dịka etu o si kọwafọ ọba m anya ọsị na ọtụtụ oge ọbịa dịka a ga-asị na omenala anyị na-eme na dịka etu ndị ọcha si wee kụziri ndị ụka mgbe gboo ọbịa dịka ife alụsị ka ọ bụ mana o nwere nke bụ ife alụsị na fọnwa bụ ndị ọcha na-eme in their own way so na ebe okenala dịziri anyị nwa bụ ka anyị debe that heritage ife ndị nna anyị na-eme as long as na ọ bụrụ ịgụ alụsị na ọ bụrụ ife banya ime ife alụsị ma ọ bụ ịkọ mmụọ ka anyị ọpụrụ maka na ọnya bụ ihe debe nnukwu obodo ndị anyị na obodo ndị ọcha na ife fa na-eme mgbe gboo fa debie na-emelili ihe anyị nwagara eme ihe onwe nke dị mma irefine ime ya ka ọ dị beta than ugbu anyị na-eme ihe but ka ụmụaka na-etonite ya nwere culture dịka ndị ọfịa push people na ọbụrụ ndị ọcha onwe onye ọbụla omenala bụ culture ọrụ ya bụ part of civilization so anyị ọbịa ka ọ na-eme anyị opolu ụmụ anyị tonata amara ife ji eme soro wee na-eme onwe ife fa ga-etinye okwukwe wee desi ebe na-edesi onwekwa nke dị mma Odogwu Obosi na-achị ikwu okwu biko ka anyị ga-enụ ntị. Thank you so much. Obosi President. Odogwu onye ichie. Idemili President. Ndị Igbo kwenu. Ọkọmma. Ekelekwa m ụlọ Odogwu onye ichie. n'afọ Odogwu Obosi na ịyọ obi dị Odogwu na ndị be na ndị onwe eze na ndị Obosi na ndị Idemili na ndị Igbo asị ka nkele ụlọ na ọkwa abụdolu ụmụ na-alụ bọọlụ
na otu ahụ sipụta zikọ na obi anyị ncha bụ ofu na anyị agbaba mbọ ka anyị bulitebe ife gbasa omenala ndị Igbo ka anyị ghara ichezi ka ọ bụrụ ndị ọcha na ndị ọzọ na-ekwu maka ife anyị na-eme na asị na ịchọ ka ị kaa oke ife gbasara ya ọfụma iwere aka ịkọ ya maka ndị ilo mana ndị Igbo ama na agụba agụnyere ndị Igbo amanụ niile na-agụ biko nọ daalụ n'Chineke ama n'obodo anyị nọ ife esikapa ike na asị na onye abịala ọ na-ebe onye bịazi ọbe mmụọ na ọ bụrụ ndị si oyibo na obodo bụ mgbume mana ọ nụra bụ ife niile dị ụlọ ọrụ ya alụ ebe ụlọ ya eje wee sị ka ụlọ bịa ka anyị nọdụ wee nọrọ ya wee zikọ na Igbo bụ Igbo chọọ ka Igbo na-aga n'iru biko na onye ruo ụlọ ya na etinye ọnụ ọ fịakwa arụ maka a sị na ekwuo na ọ fịara arụ ikwu ekwu nọ ime emefi arụ maka ịmụ nwaanyị na-ekwu maka ọrụ nwaanyị bụ ndị ya eme na ife ya na-aga n'iru mana ije ejesi ọrụ nata enwere ike ọ bụrụ awa na-abụ ka gị na ụmụaka ya enwe mana fa na ndị ọcha nwere awa asatọ ejezi ife ọbụla ị na-eme ọ dị ka iri ugwu ka a na-alị mana anyị ga na-awa na-ekwu maka na ịmara onye ọya bụ ekwu ọba alụ na ife anyị na-arịọ bụ ka anyị na-eme ụka anyị emenwu wee maa ma ndị dị n'iru ụmụ anyị na ụmụ ụmụ anyị anyị na-elote ebe anyị si arịkwụkwọ n'ọkafa naba n'obodo ọrụ oyibo ka anyị bịa ebe a mana ife na-ekwu bụ kafa na-elote ebe ha si bịa na-elote omenala fa anyị nwa bụ nne na nna fa nwee ka anyị si naba ebe katafa agbalụtebi afọ a ka anyị ghara ebe isi bịa foye kasị na ife a na-afụkọ na telivishọn na ife a na-afụ na ịntanetị na-egwu ya ekwefa wee bịa maka iwere aka ịkọwa ụfa maka baje ebe a na-arụsa ajọ ife mana mgbe iwere aka ịkọwa ụfa ka ma na ajọ ife na ebe na be anyị dịkwa mana ọ bịale ka ọ bụ n'ọka ma na asị na ndị mmadụ ara ekwu okwu maka ezigbo ife na-eme nọ nke ajọ ya ka e na-ekwu n'ọrụ bịa ọ na-akọwa ụfa elekata ọ bụrụ na ọtaba agbọrọfa ruo ụlọ ka fama na ebefa si bịa abụrụ n'okpuru okwute kabasi anapụra biro na n'elu isi daalụnụ ụlọ nwa nọ wee nọruo ebe a zukọ otu ife na-emesi arụ ụlọ ọkụ n'obi wee na-ekele ụlọ maka ijikọ aka wee rụọ ọrụ ịkwalite ife omenala Igbo daalụnụ Chineke daalụnụ Tony Odogwomosi Tony Ayiyomobidia Nwagbe Ojije Nukwe Nwagbe egwu abịa Ojije Nukwe Nwagbe biko Odogwomosi na-achọ ka o mee ya flọ anyị na-ayọ onye ọbụla n'ebe a ndị ichie ndị fa na nwunye vaghị ọ bụrụ na gị na nwunye ya yịrọ dọ adọ ndị fa na nwunye vaghị maka ọ bụrụ nwunye mmadụ gbaa egwu nsogbu ya adịkwa eburu gbachi anyị nwere ike iburu naba anaba ya enye biko onye ya na nwunye ya yi ndị ichie biko sọpọtụ ha na onye otu unu bụ Odogwomosi Odogwu ịdịkwa redi na ahịa adịkwo oke ọgbaji otu ahụ egwu nke anyị eji mere họ ewerezi agha bido aka njie ya ọ na-abịakwa ụdị ọzọ achọrọ m kebe ya eyiwu patari wee gba itinye nke a bụ eyiwu patari gba ya ọfụma achọrọ m egwu achọrọ disko eziokwu na-ede ọkọmme ọkọ ozime
dike ọkọ mbe ọ na-ara na na-akpa ego eri ọ ndị chi na nwata dike mba Vous avez
Everybody wanna do. Share the booze. Everybody wanna do. As far as the money they pay, in the hope of champagne. Baby say I'm more than good. I mean they put time in the mood. Baby come over my place, so I guess that's the reggae dance. If you give up to me, I go take a share the